Nah, see, phone. Asokwa. Okay, tolo. Asokwa. Asokwa. Okay, tele. Ikpa Ngwu abụrụ ka ọdụ. Onye anyị na-erikọ na-arụkọ. Onye anyị na-akpọ udo ka Enugwu esite mma. Onye anyị na-abụ abịa na mitin anyị na-enye anyị ihe ọ ya ekwu na nke anyị onwe nke anyị ekwuru ba mma ọ gbaziela anyị. Ikpa Ngwu abụrụ ka ọdụ. Onwe ihe ọzọ anyị eme eze apụta n'odu mmekọ ikpeazụ ka anyị na-anọ ibe a ọrụ mmekọ ikpeazụ mana ndị anyị gwara igwe niile jekọ n'ụzụ ka anyị merie emume nke mmekọ ikpeazụ oke iwe a na-akpọ ịkpa ngwu bụ ọnọdụ ka ndị ụka na anyị na ya na-agbanwere mmekọ maka na ọ na-ebuzi tata ọ dị iwe iwe ndị ụka na-ekwu gwadi anyị na Oketele Enugwu. Oketele Enugwu. Oketele Enugwu. Olu ọ̀rọ̀ mbà. Oketele. Oketele Enugwu. Jeje. So now, nnekwu nna anyị anabago. Oketele Enugwu. Onye eji eje ibe. Eje ibe egwu anyị abịa na nkụja. Now, ọ mmekọ ikpeazụ dị ka igwe anyị si wee kwu. Igwe niile jekọ n'ụzọ. Na-eje nke ọma. Ọ ga-adịrịrị mma. Ọ dịrị mma n'ụwa a. Ọ ga-adịrịrị mma n'ebe afọ. Amen. Yes. Oketelo. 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 Enugwu Ukwu n'Umunri. Odogwu ana. Bọsị ọgbalụ dọlọkwa ekwuru nọ na ringside. Ijele anyị nwere aṅụrị n'ọnwụ maka na iso ịnalụ n'ụzọ ndị nsọ si ana. Ọ bụrụ mmadụ nche ka Chineke enye ohere onye ele onye onwe ike na ụzọ nke isi na eji ọfụma ọ ga-adịrị gị mma ilu ọnụ ya ị na-akpazi maka na ama na onye lụrụ ebe a na-ekwu maka ya onye na-alụrụ ọfụma ebe anyị na-atụ anyị na ị ga-analụ na anya gị adị na-eru n'ibe anyị na-eme onwe ozi dị ka isi ya anyị ya na nlọ anyị na-ekwuru na ihe Oketele kwuru eji nke ọma na ọ ga-adịrị gị mma Akpụlobi Oketele na akpụlobi na-ekwu gara aga. Akpụlobi ezuru ike na ndokwa. Oketele Enugwu. Ọdụ otu kabinet na ọzọ na-asị ije nke ọma. Ọ bịara ije nwụna ịbịakwa ije nwụna ka na anaghị. Na ife anyị na-ayọ ọrụ bụ ụmụ ndị nna anyị ha ihe ekenele anyị. Ha erike ma ndị anyị lotechara na ndị anyị lotere ọbọma ndụ ihe ekenele anyị ya ichie abana nna anyị ihe ekene ya aka ji akụ ihe ekene ya ọkpọta ozuọra kenya ihe ekene ya ọkụtara ukwe anyị erike ọrụ ije ọma jee nke ọma Oketele Enugwu nwa nwoke na-ekene ya nwa nwoke na-ekene jee nke ọma ịkwado akwado anyị dị hapi otu isi wee jee
kenela anyị ndị jebe ego nke ma anyị nwa ga-agba late ndị mmanya ga-agba ezigbo late isi ike oketela Enugwu oketela nke ka m kwere ya nke ka m kwere ya dị anyị oketela anọ m na ring side gị ilu onye n'igwe cheta m kpọta m ka m nọkwa na ring side gị ekele gị oketela Enugwu oketela Enugwu oketela Enugwu nna m na-adụkwa mma ya dụba ihe m na-achọ ịgwa anyị bụ na anyị na-ebe akwa mana anyị ma ebe ị nọ anyị ma na ebe ị nọ na ị nọ ọfụma maka na ibili ezigbo ndụ n'ụwa a wee na-asị gị biko na Chineke anabata mkpụrụ obi na ntụkwa wee na-ekwukwa gị atụkwa n'anya anyị n'oge amụnwa na onwe m ụmụnne anyị abịakwa ebe a ọ elu 150 years anyị wee bịa ịtara ikwa biko oketele nnọra niile ọ gị mere okenye ọdụ ụtọ ọ gị gosiri anyị na nka abụrụ ọnwụ ọ gị na-achịkọnata anyị gị na-adụ anyị ọdụ ụzọ inu na-abụọ ịtụlụ m esi na nke izi ọbịa na-asọ nkata nyefu n'elu were eti na-akpa ịtụkwa ọzọ si na anyị akalụ mpụta ede wee kwuchie ibe na-esi isi wee tụtụrụ ụdala lacha oketela Enugwu jee nke ọma isi ọzọ Enugwu Ukwu na Umunri ekene gị oketele anyị nwere obi aṅụrị ịnọ 94 years nọ na anụ a na-eme mme kịta anyị chejubere ọnọdụ ebe ahụ na-ebu na-ekpere anyị ekpere ụjọ adịrọ azụ isiri afọ m na ya abụchi m ya nneka m ya aya na-atụ egwu n'aha gị ejere nke ọma a na ya Chineke na onyekwa anyị onye ọlọ dịka anyị oketela Enugwu jee nke ọma obi dị m nnọọ afọ maka na mgbe igwe nabatara na kabinet ị nara asọ ndị okenye nara asọ ndị ụmụazị iji akpasọ m agwa ka mụ your mate mana nsogbu adọrọ anyị ara eje n'iru be Chukwu jee ọgụ jee nke ọma oketela Enugwu oketela Enugwu nwoke dị mma na-eme mma oyibo na onwe ya ka ewu enwe m obi aṅụrị na nkwụ ebe a tata kwesị ka m sị gị jee nke ọma Chineke ya anabata mkpụrụ obi gị na ndokwa jee nke ya bụ ndị ọzọ na tebụl